Igbo kwezuo nụ ihe mere gị onye nọ n'ala Igbo ihe ọma kpọrọ gị msị gịnị gị onye nọ n'ala Igbo ihe ọma kpọrọ gị ịhụrụ ndị a na-abụ ha mee ha sị ha Chineke mee kedu ihe mere na-ejiri mụọ m n'ala Igbo maọbụ kedu ihe mere na-ejiri mụọ m n'ala Naịjirịa karịchasịa n'ala Igbo ya bụrụ na iso na ndị Igbo biko ṅụrịwa ọṅụ n'ihi na ịmaghị ihe Chineke jiri gọzie gị anyị na-anabata gị n'oge ihe omume ụtọ asụsụ Igbo na ụlọ ọrụ Enyimba 94.3 Aba na nke taa maka na ọ ga-adịkwabe ube onye na-anụ olu ya bụ m Clinton Obidaya nwoke dị ọra mma ambassador of peace kọtala ya na-aga ndị ka anya ọ bụ ya ka ọ na ọ bụghị ya chetakwa na m bụkwa prince ya bụ prince prince nke nọ na ị chọrọ ịnụ ya bụ prince under prince nsogbu adịghị mana ka o si na-adị anyị abatala na ya bụ oge ihe omume anyị chọrọ ileba anya ọtụtụ ihe oriri ya bụ erimeri ejirimara ala Igbo ụfọdụ n'ime anyị ahapụsịala erimeri ejirimara ala Igbo taa ha na-aṅụzi na-atazi na-erizi ndị nke ahụ na-enye ha nsogbu n'ahụ na-atazi na-erizi ndị nke ahụ na-enyezi ha nsogbu n'ahụ n'ihi na Igbo nwere nri Igbo nwere nri msị gịnị Igbo nwere nri Igbo nwere nri ịhụrụ ndị a na-akpọ Igbo ị na-emebiri m Igbo akpọrọla m Igbo enweghị mgbe anyị bụ ndị Igbo anyị bụ ndị Igbo ịkọtala maka dị na-asị abụ m onye Igbo ịbụ onye Igbo ịbụ onye Igbo ịkọtala ma ịmaghị ka esi akpọ ya gaghị agwa mama gị ma ọ papa gị ka ọ kụziere gị ka esi akpọpụta ya ka ọ daa ụda na ntị ka ọ ga-abụ onye nụ ya amara ihe ị na-achọdo ikwu ekwu ọ dị mma ịbịa n'ala Igbo anyị nwere ọtụtụ erimeri Chineke jiri chụọ ala Igbo mma nke ukwuu nke bụ irute mba ndị ọzọ nwanne ha ma ịhụ dị ihe ebe ahụ nwere ike ga-achọrọ ka abịa mere gị wee biru mama zitere m ị marala na o nwere ndị nọ na mba ndị ọzọ ụmụ Igbo ndị na-esitekwa n'ala Igbo ebe a na-ezipụga ihe na-abịa n'ebe ahụ ha nọ ka ọ ga-abụ na ha ga-eji ya mekwa nke ha chọrọ iji ya mee ibe n'ala Igbo anyị nwere ọbụnarị ji anyị nwekwara ya bụ abịrịka ndị bekee si n'ọwụ plantain anyị nwekwara ọbụnarị chapụ ụfọdụ si n'ọbụ ịgbọrọ ya bụ nke ndị oyibo si n'ọwụ na cassava anyị nwere ihe ndị a anyị nwekwara ụgba Chineke ma ụgba mbụ nke ndị okomadụ na-eji ata jiri dositụkwanụ nwa ahụ n'ihi na nwatakịrị ara na-eji nka akpakọta n'ebe ụgba nọ tupu ụgba apụtakwa n'ezi mara na ihe mere na ụgba abịa pụta ezi ma o nweghị nnọkọ a na-eme o nwere onye ọ na-agụ ọ bụghị naanị nke o nwere ọtụtụ ihe ndị ejiri na-agwakọlata ụgba ndị a ga-abịa irie ya nwanne ajịrịja ọsụsọ esi n'isi sọrọ gị soruo ma n'ụkwụ ala ịkọtala mgbe ahụ ọ na-egosi gị na ha nwanne ihe irikwara bụkwa iriri gwogwo ịkọtala iriri gwogwo taa gwogwo nke bụ na ihe iriri bụ ihe na-enye gị ahụike mana ọ na-ewute m ugbu a otu ụfọdụ n'ime anyị na-ejirila hapụ ihe ndị ahụ ejiri mara anyị n'ala Igbo anyị a na-erizi ndị nke a na-abụzi anyị richa ya taa echile anyị gaa ụlọ ọgwụ dọkịta sị chai ị ṅụrụ ihe a asị gị ị nweela dọkịta chọọ otu ahụ ọrịa ọ ga-akpọ kpọọ ya kpọọ ya otu a gị nwa dọkịta kpọrọ ya ị nwere ike gasị dọkịta ihe ị kpọrọ ọ tọrọ m ụtọ na ntị eme o nwere otu ọrịa ga-akpọrọ gị aha ya otu a dọkịta kpọrọ gị ya na bekee ya atọ gị ụtọ ka ịrịwa ya mana ọrịa ahụ jọ njọ ịkọtala asị gị na ị nwere ọsị na ọwụ achọghị m ịkpọ nke m ga-akpọ ugbu a ịkọtala ya dị otu ọ bụ asị gị ị nwere kolera ịkọtala otu a ọrịa kolera nọ ịmala ịhụrụ otu o ji daa ọkwa ọ tọrọ ụtọ na ntị ị nwere ike dọkịta kpọọ ya gasị dọkịta hapụrụ m ya ọrịa ọtọ ụtọ na ntị mana o nwekwara ọrịa ndị ga-ewekpọ ha ịlụ ya otu ọwụja abịa ndị mmadụ ha sị gị ọrịa ha si n'ọwụ obiri n'aja ọcha gị abịasị dọkịta ka ekwenụ nke bụ obiri n'aja ọcha sị gị na ọ bụ HIV gasị kedu nke a dọkịta bịa kọwara gị otu ihe ndị a niile siri dịrị ya mere anyị nwere ọtụtụ nri n'ala Igbo ma ikwere ekwe ma ikweghị ndị Igbo mmanụ ndị Igbo kwezuonụ anyị nwere ọtụtụ ihe oriri ọtụtụ erimeri n'ala Igbo
ngwalenu dịka ihe niile siri na-ada ọnụ n'ahịa ugbu a. Ị ma na ndị nọ n'ime obodo mana ịjụọ ha na-erijukwa afọ. Ndị nọ n'ime obodo ugbu a na-erijukwa afọ. Ha na-eriju afọ. Ha na-eriju afọ. M sị gịnị, ha na-eme gịnị? Ha na-eriju afọ maka onye dịkwa uchu ọrụ, ya bụ onye nwere ume eji arụpụta ma onweghị nke ị na-eriju, mara na ị nweghị ume eji arụpụta. Ya bụrụ na ị nọ n'ime obodo, n'ezie mara na ị nweghị ume, n'ihi na ọtụtụ ihe ndị Igbo nwere buru ibu. Anyị nwere ma mmanụ nri, anyị nwere ma nkwụ anyị na-eji aka anyị na-emepụtasị ihe ndị a. Mgbe ụfọdụ anyị ziri ya zipụga ndị mba ofesi, ha ewere na-eji emetụ ekọtala, na-eji atụtụkwa ndụ mmanụ. Ịbịa na ihe gbasara ịgbọrọ, ọtụtụ ihe ndị na-esi n'ime ya pụta karịrị akarị. Ọtụtụ ihe ndị na-esi n'ime ya pụta karịrị akarị. Onye Igbo, biko bịa ka ịgwa m ọtụtụ ihe oriri ndị a gị onwe gị maara nke ọma ejiri mara ala Igbo. Ọtụtụ ihe oriri ndị a ị maara nke ọma, nke na-enye ahụike n'ebe ụmụafọ Igbo anyị nọ, n'ebe gị onwe gị nọ, n'ebe mmụọ nọ dịka onye Igbo anyị bụ. Chetakwa na ọka bụ na ụlọ ọrụ Enyimba 94.3 ka ị na-ege ntị. Kedu dị nke a ga-ekwughara ibe ya? Gara ekwu ọka asụrụ asụ, ọka ga-abịa otu a ga-abịa ugbu a were ọka chekpọọ ya echekpọ, ọka enwe ike kpọọ, abịazie buga ya ebe a ga-akwọ ya akwọ. Nwanne ya wọzie ihe oriri erimeri, wọzie asụrụ asụ ọka. Site n'ime ọka enweta asụrụ asụ ọka. Nsị gịnị? Site n'ime ọka bịa nwetazie asụrụ asụ ọka.